okay? Why would you do that? She's my elder sister. Huh? Yes. Elder my elder sister. How can this small child Keep it there. What is it? Oh, you look me finish. I can't be small baby for Abi. What is wrong with you? You don't like your face, Abi. See, next time if you stop me and do this rubbish, I'll change that for you. Are you okay? No, I'm okay. With the big engine. Wait, your mama born big people. Obuzo Monday day. Yes. Before I am one duku. Eliza Nemo. Hey! Kabala kare mu. Ekwejele m gam na-ele anya na alote. Amubele manwo. Family onu nwekoro gbaghara na family onu. Weto. Olu m nụrụ wolu okene me mana ahụ maazi. Ihe ahụrụ na akwụkwọ nsọ gbasa olu wolu eso. Mana ụkwụ Jacob. Ihe kwuru na akwụkwọ. See, Oga, you don't do. Still the top. You don't do. Just mind your business, so. Eziokwu ihe ahụ senior sister gị n'eziokwu. Because ndị obere iwe ha na-arị ha ya. Ị ga-ahụ nwa mkpụrụ kodo otu egara iwe igwe otu iwe ya ha ka elu iwe ya ha ka okporo ọlụ. Ebe I was even thinking na small pikin say make I carry am go okporo ọlụ. One of my brother Stanley 45 the Azaman onye Aziza asọrọ Aziza na Brazil. Aziza man ama na Brazil. Aziza man ama na Cameroon. Yeshi Aziza eburu Aziza shi Cameroon. Ya buru ya ga Brazil. O take on egwu ga Aziza alata na we. Ta ko mege birthday ta 4th of November. So ya sim ni achodo ndị ukwu. You know one do am with big people. You want small children ndị oga awu maka as have leave small children to come unto me. Kingdom of God is unto them. Ya mmese onye kwatem si clearly ka m wait oye. O dịkwa nwa kpajari nnọọ ka efere stainless. Na-emeje nwa kpamkpam mana olu m nụrụ gba olu achịka. She senior you really. Hey! Oh, she's not small pikin. No. Yeah, akwala ya. Sorry to disappoint you. But she can answer small pikin. I don't get it. You will get them when you get there. You will get them. If you go there, you go collect. Here again, you imagine my goody, kuli. My brother, you know the hana good eke from what? My dear, why are we even wasting our time? No, let's go, please. Okay, thank you, sister. Let's go. All right, bye. Hey, babe. British Braja man na family nego. O magu ya watch. Esho munu ka ọ ga-arị ka onyụrụ mamịrị nwe shi ki filie. Esho mukwa na go chi ga-uru oge because nge ha ụzọ ọbụla ishiri pụta. Onye ọbụla ga-aga nga ahụ ọwụwo okiriwo. Ebe! Nwa ka agbala kịrịkịrị. Ewu. Stanley nwune m happy birthday hụnanụ. Ana m akpọtara gị mmadụ n'ọnụ ụmụazị ya. Ari every step seduce ụmụazị m kpọtara nga ahụ ti ụmụazị n'ọnwụnwa. Imejikwa bụrụ ọnụ gị na iwe okene m. Lakwa aka azụ okporo. Hey, happy birthday my brother. Happy birthday. Ma nwune nwoke Uche Samsung ke bi na Cameroon. Uche, thank God na ị nwere Uche zakwa ya na. Enwere ndị amụrụ ha nwede Uche. Mana nke gị Uche go na ya. Ị nwere Uche nwe ha Cameroon ya with 2 things in 1. God bless you. Oh, ebe Samsung and Stanley 45. Stanley 45. Happy birthday. Chifimo and his crew. We say happy birthday to you. P. Woody.